Good day, viewers all over the world, lovers of Eze-Ana TV. I welcome you all in today's section of Philosophy and Life. We have with us an ordinary evangelist, sir. You're highly welcome. Well done. Please introduce yourself. Yeah, my name's Ogbefi Eze-Ana Ugochitube Norifte. Maọbụ kpọọ m Akachugo. Abụ m onye isi nchụaja n'Ugochitube Ọdịnala Temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọlụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. You're highly welcome, sir. Well done. Before we proceed with today's questions, is there anything else you wish to say to our viewers? Yeah, viewers all over the world, as you are joining us, follow us, share our ministrations. Chat me on WhatsApp 0805 78 37 672. In our screen, you can find your number. Welcome once again. Yeah. The first question is, as someone who values spiritual matters, what is your opinion on the ongoing discussions about called ones on social media? Yes, thank you for that question. Many are called, but few are choosing. You can't see but I'm na ọtụtụ ndị ihe na-eme because of na enwelo ọtụtụ ndị agboro ọlụ mana nke bụ eziokwu bụ na ha backslide go. Yes, so ha fall going towards our the church people are so no apostasy. So ha backslide go, ha dapugo do okwukwe. Ọ bụrụ taa ka emekwara ya ọ bụ na ije story of Jesus in the Bible, that like a story I call like maka Judas. Remember, Judas is one of the called ones. But at the appointed time, Judas backslid. So in the same way, even Peter denied 3 times. So there were so many reasons why some people, maybe because of sycophants, they want to be with people, they want to please people like Peter did, denying his master 3 times, and the rest of them. And so many other things very email for because of material things and the rest of them. Like if you see the story of Judas, he backslided. So because of money can actually make some people to go astray. So what am I saying in essence? And there are so many things in and environmental factor. So, but what I can say, you should not follow the multitude to do evil. Then again, ihe basalo ihe na-eme na social media among the called ones, or among the spiritualists, the pastors, even the dibia. Well, so many people now like emulate other people in order because they are chasing clout and they are chasing followers. So totally many messy here they don't akwụkwọ like a miracle na-ewu. Ọbọkọta ka enwewelu ndị mmadụ ịchọkwa onweta crowd maka na agbụrụ na-achụ ihe mama. So ọtụtụ ndị mmadụ mgbe ịpụtaziri praise ya calling on miracle. What is miracle? Miracle abroad the primary purpose why you are here. Primary purpose why you are here is to make an impact, become a better human being, win more souls. For Chukwu Okepuri, that is the primary purpose. Miracle comes as a jara, and when the Chineke can improve again, they will miracle Chukwu. So, although you base your spirituality on miracle, you get it all wrong. So, ọtụtụ ndị mmadụ do na agbụrụ na-achụ ihe ịrịba ama. Ọtụtụ ndị mmadụ na-achọzi ka ha meet you up with ihe ịrịba ama. Therefore, ha werezie wee bido. And onwezie mgbe ihe ịrịba ama did not keep coming, they begin to formulate one in order to maintain this. So, my prayer is that we keep praying for those called ones. Ka ha ghara backslide. Because na ha backslide ya, ọtụtụ ndị na-eso ha ga-ata afụfụ, a ga-mislead kwa ọtụtụ ndị mmadụ. Daalụ. Thank you so much. Do not follow multitude to do evil. As a called one, you are a public figure. Be careful with the kind of life you live. Thank you so much, sir. The next question is, what should be the primary purpose of going into spirituality? Yeah, going into spirituality, you should understand why man was created. Yes, one of the title of the book is Why Man Was Created. The primary purpose why man was created is in the spiritual realm where human being originated. We are unconscious of our existence.
About now, if I ask you where were you in the last 500 years, do you know? You don't know because you're unconscious. So because of that, Chukwu in his infinite mercy thought it wise to send man to this cooler region, far away from the throne of grace, the throne of the light, so that human being will be able to be conscious of his existence, then live a worthy life and mature, so that the person will be able to contribute his or her own quota towards furthering creation. So primary purpose why you are here is to be experienced, get the experience by mature by getting experience. Then you will be able to contribute to your quota towards furthering creation, to become a better human being. That is where for you to mature at the experience. That is primary purpose. It's not based on material things or miracle and this and that. So, but ọgba a hapụzuru ihe kpatara eji wee ka ha banyezie n'ihe ịchọ ọlụ ebube abụrụ na-achọ ihe ịrịba ama, and because na abụrụ na-achọ ihe ịrịba ama, ọtụtụ n'ime ha emedughị ego ha ụzọ, ọtụtụ n'ime ha bakwa into materialistics. If you go to a place of worship today, pastors are there preaching repentance. Even among the people say that have spiritualists, everybody is looking towards money, everything. So whatever they can do in order to manipulate people or to coerce people or to mislead ignorant people into money making, they will go. So that is the problem. There is a growing number of unmarried women in the southern region. What could be the reasons behind this trend? Yeah, the truth of the matter was, according to statistics, one, let me give you an example. You can still go and verify it. If I get you all the statistics, go and verify it. Recently, the federal government released the list of states with higher number of deadly disease, starting from yes, HIV, to hepatitis B. Those deadly disease and then water from intercourse. It shock you. It will shock you. Now, 10 first states from first one, number 1 to number 10 are states from the southeast to southern Nigeria. These 10 states, go and verify it. From like south, southeast, and southwest. That is southern states. To show you what it means is that there was a lot of promiscuous lifestyle. Ekwa ikom ekwa drone, ahịa na-akwa akwa dị too much na side ya. And from pillar to post, onye a ga-asị dị ya bụ, and funny enough na the southern Nigeria they claim one man one wife abi, but then enwere one man one wife. Ọ da-adarụ nkwucha na ya na-anụ ofu nwaanyị, while o nwere ga 5 side chickens. Ifụna ya? Now, ka m gwa ka the things eme. Ọ bụrụ na o nwere 5 side chickens, those 5 side chickens ya abụta ọya ha kee n'ime onwe ha. O burukwu ya bịanye madam nọ na ya dị, ọ bụrụ 6. Ifụna ya o just spread. Yes. Mana those ndị anyị na-akpọ ndị northern Nigeria, ebe and they watch ya na side ya, unmarried singles are plenty. Even at southeast, I can tell you that missing west now on average rate of ladies from 25 to 35 to 45, 50, with almost 50% unmarried. But I can tell you, if you go to real core north, it's very hard for you to see a lady of 25 years unmarried. You know why? Because now those people that are rich marry multiple wives in order to take care of the remainders. I remember the story my mother told me during their own time. That time it's hardly you see a lady of 25 years unmarried, even in the East. You know why? Those days, the Christianity have not bastardized our marriage lifestyle. Those days, people that are rich marry more, while people that are poor marry one. So therefore, those people that are rich that married more take away the excesses of the street. But nowadays, those excesses that was never taken away will still be there, causing nuisance. You will see them call the Mama G. Those ladies that is opening beer parlors. You understand? We are men normally come and hang. They are not married, but they will be there causing nuisance, misleading those ones. Even that your husband is no, no, sorry. Some of them will be there raising children, becoming single mother. Today, mother was single mother. Can I meet her? Or they had a kungu hang kucha. They have a single mother. Now,
by then nwatakịrị ya amasị ebe ọtụ ọ na-adị gị nwa na onwe gị di na nwunye nọ wee zụọ ụmụ maazị how difficult ọ na-adị a single mother nọ na bịa palọ wee na-asụ nwatakịrị ya wara na-achịwo na ndị amụrụba ka ọ na-azụ adị m ekwu na ọha niile mana ana m achọ majority. So ihe nna achịkọwara ịfụ ka the moral values wee daside ya so a na-agwụtọkọ ọhịa ahụ ihe butere ọya wee karịa na Southern Nigeria bute immoralities and so on and so forth. Daalụ. Immorality is on the rise. What can be done to put an end to it? Yes, what can be done is one, I get pay attention to ihe gbasara morals. One, our religious leaders should step up now preach about repentance and the benefit of moral lifestyle. Yes, ha ga-step up preach moral lifestyle. Nke a bụ ofu. Nke abụọ bụ how I step way up, he preach moral, good moral lifestyle. Then he step up. Near Nenana get step up. Na edition na discipline their child or their children when they go wrong. Yes, so go gana say no one dim bochie no gen dem pa na kita one day the Indomie generation. Thereby umati na-eme tusoro ha. Yes, so here more when they blame one. From the families, most families have decayed, and if we do not get it right from the families, the society will not get it wrong, right, because what you see out there in the society is bad product from homes. So I'm calling upon parents to step up their games and stop looking at what majority wants, because this our environment is a product of decayed society. That is what we have now. Dan? What is your advice to the youths of this generation? Yes, my advice to youth of nowadays is that one, pay attention, know that all that glitters are not good. Do everything humanly possible to be far away from fast lane. Fast lane will not give you everlasting peace. Ihe ahụta n'eze adịghị eju afọ ndị tụrụ onye use na onye ụgwọ ọrụ ya ezuru ọrụ over time ama ezuru ya ndị ihe na-afụ na ọ na-adịghị ka asị na ihe na-agara ha kịta just nwa mgbe nta. The one thing about negative lifestyle is that you will see it flash sharp. I nwere ike iche na onye a na-ese but at the end ifu ahụfụ na ịkwa ịta ikikere eze ije na akwụkwọ I think Joshua sị na ọ na-atọ mmadụ ụtọ bụ ndị okwu ụgha ma na emesịa na mkpụrụ aja ga-eju ha ọnụ. Yes, so gịnị ka m na-ekwu maka don't follow multitude to do evil. Esi na ụmụazị ibe ga abụọ na chielike ihe dị mkpa bụ the end justify the means. Maka na ihe ka onye a ga-esi end ọ bụrụ na mmadụ kịta ụfọdụ n'ime kịta awụ ndị oshi ndị kidnapper and they buy into so many illegal ways of making money a na-akpọ fast lane. Mana ihe ga-ajụ ọjị kere ka end ya ga-adị maka na azụgburu onwe ya tinye ọnụ aga ihe onye ka ya ji ihe mere ndụ ya. So my advice to the youth of nowadays is desist from fast lane. Ihe dị mkpa keep doing good thing. Akara aka ihe agara ya si na chi ihe na-eme na onye buru chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. Recognize ya chi, recognize ancestors, live an upright lifestyle, forget about material thing, n'oge ka ọ ga-eme. Nke bụ eziokwu bụ na o nwere ndị edere n'ụwa ụtụtụ nwee ndị edere uwe ehihie nwee ndị edere ụwa mgbede. Onye edere ụwa ụtụtụ nwere ike at the age of 25 30 years o mee ka ego ọ bụrụ millionaire. Mana onye ahụ nwere ike ọ bụrụ na ụwa ụtụtụ ya bụ ka o mee ọsịsọ na ọsịsọ maka na onye bịara ahịa n'ụtụtụ nwere ike bife ehihie ọ na-ana ahịa. Mana onye bịara n'ehihie yes ya azụdokwa ha ruo mgbede. Onye bịara na mgbede nwere ike ịzụgodoje ha chefu tọọ mgbe onye ji bịa anyị niile abịara the same time. So stop saying na ndị gị na ha gbara ngwere agbacha n'oke onwe onye gị na-abịara the same time. Gịnị ka m na-ekwu maka ya ka ị ghara ịda asị ọganya si na chika ngwa gị nwa m onye ji ebanye fast lane ifu milion n'aka gị ọ bụrụ because na ịba fast lane ka iji nweta 1 million millions ọ bụrụ eziokwu na destiny ga-edebu na millions ga-abịa. Mana ọ na ịchọrọzi oge chukwu ọ dịghị ọsịsọ ịbanye fast lane. Ihe fast lane ga-eme bụ na ihe ga-eme na 20 years time ka ọ zụtara now. Mana ọ bụrụ na ichere n'oge chukwu millions ahụ ekwuru ga-abịa ga-abịarịrị etu ọ ga-esi bịa ga-adị surprise.
etu oge si bịa ga-adị surprise mgbe ị nere anya enwere ike osi na one person as miracle ofu opportunity abịa. Opportunity ahụ bụ ihe what you have been there in your destiny. Time alụ anoga o click here without even stress. That money abịa. Onwe ndị edere ụwa mgbede anọkọta n'ofu family na-ata afụfụ ajụ na aja dị na be ha anọghị n'ofu ọgaranya iri efi ofu big man ala ndị ya a na-ekwu okwechiri na ya chọrọ ịnụ Chidimma like play si n'aka ya gbanwee ọnọdụ ụmụnne Chidimma gbanwee ọnọdụ ezinụlọ anyị na-afụ anya na-achị dada apịa duplex dị ya. Ọ Chukwu na-eme ihe niile. So isizi na ka ije were destiny by fire by force. O nwere onye edere ọrụ ya na o debere oge gị ịchọ ka ịfọ ọsụọ ya. Onye ndị gwuru egwu Obi Igwe sị na onye ọ dị ọsịsọ na anwụ ọnwụ ọsịsọ. Ị nwere ike ịfọ ọsọ onwe ịdama na nsogbu ya wee ya apụta n'ụbọkọ ya. So mana ọ bụrụ na ipe attention chere Ogechukwu ka mma, ihe bịara gị n'oge destiny gị ọ bụrụ nke ruru a obi eruo gị ana. Mana isi ka ije were nke mmadụ a ga-erikwa ọna mana ọ ga-adị ka esiri ọkụ. So my advice to youth and upcoming one, always do the right thing. Build brand. Build ka mmadụ mara gị wuti ezigbo agwa ka e were ezigbo agwa mara gị. I can tell you it will not be long. Things will begin to change. Ezigbo agwa ahụ ejiji mara gị bụ ihe ga-akwụ ụgwọ na leta. Ndị mmadụ mara gị as a good people, a good person, ha ga-recommend gị for future. Ka m kwụsị ebe a, daalụ. All hands are not equal. God's time is the best. Be of good behavior. Things will happen at the right time. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Eze-Ana with the WhatsApp number on your screen. For more inquiries, deep consultation, you can as well DM him with that same number. It's nice having you here today. Yeah, thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Yes, viewers all over the world, my prayer, I keep praying for my fans all over the world. And I keep urging you to keep sharing our messages, keep telling people about our administrations. Kine menka kachukwu ke primi hele negoziegi, magos biga oke. Udo de